Igbo ndị ọma na-ege anyị ntị, unu anọdụla? Kedu ka unu mere n'ụbọchị nke taa? Anyị abịakwala ọzọ iwetara unu akụkọ ifo dịka anyị na-eme kwa izu. N'akụkọ anyị nke taa, anyị ga-akọ akụkọ tinyekwa egwu n'ime ya. Isi akụkọ anyị n'ụbọchị nke taa bụ ntị anụ ihe. Ngwa ka anyị malitezienụ akụkọ anyị nwere, akụkọ anyị ji bịa n'ụbọchị nke taa. Ifochakpi nkịta nyara akpa, nshi agwụla n'ọhịa, ọhịa ogwu mara ọkụkọ, anaghị epio ya epio. E nwere akụkọ m ga-akọrọ unu. Kọọrọ anyị ka obi dị anyị mma. O nwere otu mgbe eruola gafee. na mgbe gara aga, mgbe ụmụ anụmanụ na ụmụ mmadụ ka na-ebikọta ọnụ, o nwere n'otu obodo nke aha ya bụ Nkwere, ebe nwere otu nwoke aha ya bụ Okpuata. N'obodo a bụ Nkwere, o nwere mmiri a na-akwanyere ugwu na ya bụ obodo, a na-asọ ya bụ mmiri asọ. Ndị obodo ahụ anaghị akọ azụ na ya, nke ha na-eji egbu ihe ọbụla dị na ya bụ mmiri. Mana n'otu ụbọchị, nwoke a aha ya bụ Okpuata tetara n'ụra, kpebie na ọ na-aga na ya bụ mmiri ịga ịkụ azụ. Mgbe o ruru na mmiri ahụ, ọ manyere ụkwụ jide ihe o ji akụ azụ n'aka ya. Mana mgbe ọ chọrọ ịmalite ịkụ azụ ahụ, ụmụ azụ ahụ malitere ịgụrụ ya egwu na-asị, Nwoke atụla atụla, Zamina, nwoke atụla atụla, Zamina, ịtụ ọmụ Zamina, ala obodo anyị, Zamina, ala anyị bụ Nkwere, Zamina, ndị ajụrụ ajụ. Zamina. Mgbe ụmụazụ ndị a gụchara egwu a, nwoke a kachikwara ntị kụwa ya bụ azụ. Mgbe o tinyere nko ya, ọ kụtara ụmụazụ ole na ole. Mgbe ọ pụtara n'elu ala, o tinyere ụmụazụ ndị a na ihe o ji bịa ịkụ azụ. Mana mgbe o mere ka o buru ha lawa, ụmụazụ a malitekwara ịgụrụ ya egwu ọzọ na-asị, Zamina, Nwoke bule bule, Zamina, ịbụ ọmụ Zamina, ala obodo anyị, Zamina, ala anyị bụ Nkwere, Zamina, ndị ajụrụ ajụ. Zamina. Arịrịọ a na egwu a ụmụazụ na-agụ emetụghị Okpuata n'obi. Okpuata buru azụ ndị ahụ laa n'ụlọ ya. Mgbe o rutere n'ụlọ ya, chọọ izetu ihe o bu wee lọta, ụmụazụ ahụ malitekwara na-agụ egwu ha gụrụ na mbụ, mana nwoke ahụ egeghị ha ntị. Mgbe o wepụtachara ya bụ ụmụazụ, chọọzie igbu ha egbu tupu o tinye ha n'ọkụ, ha maliteziri na-agụrụ ya egwu nke ugbu a na-asị, Nwoke bule bule, Zamina, nwoke bule bule, Zamina, ịbụ ọmụ Zamina, ala obodo anyị, Zamina, ala anyị bụ Nkwere, Zamina, ndị ajụrụ ajụ. Zamina. Egwu nke ikpeazụ a ụmụazụ a gụrụ tupu nwoke ahụ egbuo ha emetụghị Okpuata n'obi. Okpuata gara n'ihu gbubisie ha bụ ụmụazụ, sinye ha n'ọkụ. Mgbe azụ ndị a ghere, Okpuata kpọrọ nwunye ya, ụmụ ya na ndị ikwu na ibe ya ka ha bịa soro ya rie azụ a ọ kụtara. Mgbe ndị a gbakọrọ, otu nwa ya sọsọ aha ya bụ Nkadịnantị jụrụ ajụ na ọ gaghị eso nna ya taa ya bụ azụ, n'ihi na ọ gwara nna ya, azụ nke a gbutere kemgbe ka na-agụ egwu si ga-egbule, si ga-atala, ga-akachie ntị, na agaghị m eso ata. Mgbe ha chọrọ ịmalite riwe ya bụ azụ, ụmụazụ ndị a malitere na-agụ egwu na-asị, Nwoke atala atala, Zamina, nwoke atala atala, Zamina, ịta ọmụ Zamina, ala obodo anyị, Zamina, ala anyị bụ Nkwere, Zamina, ndị ajụrụ ajụ. Zamina. Ihe a bụ olu nke ikpeazụ a nụrụ ụmụazụ a ebe ha na-agụ egwu. Nwoke a buputere ya bụ azụ ya na ndị ezinụlọ ya eri saa, obi a na-atọ ha.
mana mgbe nwa oge gara ma nwoke ahụ ma nwunye ya ma ụmụ ya na ndị niile ọ kpọrọ so ya rie ya bụ azụ abụrụ ndị nwụrụ anwụ. O wee bụrụ sọsọ otu nwa ya ahụ nka dị na ntị bụ onye nke jụrụ ajụ iso ha rie ya bụ azụ bụ sọsọ onye ndụ fọdụrụ. Ya bụ ntị ga-anụ ihe abụghị ma ọha ka okpu ata. Onye emekwala n'ihi na ibe ya emewala. Onye ụgbọ gburu bụ ntị mere gịnị? Ntị chiri ya. Ka onye ọbụla jiri aka ya mụrụ ihe na akụkọ nke ụbọchị nke taa. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugwe, onye abụ nwaada Sọpụrụchi Ann Alugwe, onye nke abụrụ Mrs. Charity Alugwe. Mana tupu anyị na-ala ugbu a ka anyị gụọ egwu nke anyị ga-eji wee hapụ unu. Nnonye nnonye Nne m. nnonye nnonye Nne m. nnonye nnonye Nne m. nnonye mara mma Nne m. nnonye nnonye Nne m. nnonye mara mma Nne m. nnonye na-agba egwu Nne m. nnonye siri ike Nne m. nnonye nnonye Nne m. nnonye nnonye Nne m. nnonye nnonye Nne m. nnonye nnonye Nne m. nnonye na-esi ise ihe. I want you to go there. Subscribe. Go and subscribe. Subscribe.